greet you all my lovely fans and friends for Ọmenala Igbo. Ọkwa ezi ikuku. O nwere nkụzi nji bịa tata. Ya bụ nkụzi ga-abalị onye ọbụla olu. Kedu nkụzi dị ife anwa? Nwaanyị ọ na-eli ji n'ala Igbo. Nwaanyị Iwaji. Ana m afụzi recently now ụmụ nwaanyị anyị ndị si na ha bụ ndị na-eme ife ọdịnala na ndị si na ha bụ ndị eze nwaanyị na eze nke a na eze nke ọzọ fa na-elizi ji and na-ele anya ịma mfụzi ndị dibịa nwoke na ndị aka ji ọfọ na-agbazi ife onu because na our so-called ndị eze nwoke na ndị dibịa emelugo onwe fa by na-edine ụmụ nwaanyị ndị a o mezie fa na ha anaghị enwezi ọnụ ịgwazi ndị eziokwu which is wrong. Afọ ekwuro na-egbu okenye mana ekwu anụrụ na-egbu ụmụntakịrị. Mgbe ọbụla ịfụlụ ife dị anya gbaa mbọ kwuo nya ka mmụọ gị were oke. Nwaanyị adịrị eli ji n'ala Igbo mgbe gbulugboo maka na ọba ọbụla ekelu ji bụ ọba nwoke, ọba ọbụla ekele ede bụ ọba nwaanyị. Mgbe gbulugboo ka esi eme ji, nwoke ọbụla nwa ọba ji, nwunye ya chọọ iwere ji na ọkpọ ji esi ya bịa doo na achọrọ isi ji ya nye ji, nwoke abaa n'ọba were ji nye nwaanyị. Nwaanyị na onwe ya, nwoke chọọ ede, nwunye abaa n'ọba ebe wụsala ede ọ na mkpuke ebe ede awụsa weta ede were nye nyanwa. Ọdịnala Igbo kele ife ọbụla eke ka ọ maala anyị mma. Oluzie tata anyị baizi ịchịkọsị fe ọnụ ewere isi oke esiri isi ngwelu onye abụ ọnwụ mbelede. Nke bụrụ ifuzie nwaanyị taa ọwa ọjị, efu nwaanyị taa ọ kpọtuolu mmadụ chi, ọ efu nwaanyị taa ọ na-enye mmụọ nri. N'ala Igbo o nwere sọm nsọ anyị ji wee bụrụ ndị gboo. Nwaanyị anaghị enye mmụọ nri, nwaanyị anaghị awa ọjị, and nwaanyị anaghị akpọtụrụ mmadụ chi, and nwaanyị anaghị aga n'ihu ana ga na-agọdụ ihu ana. Alụ ka ọ bụ n'ala Igbo. Aja na bụ mmụọ nwaanyị, ọ na-asọ nwaanyị nsọ. Ife ndị ahụ bụ ife anyị ji wee dị ebube, mana tata ị ga-afụzi nwaanyị ọ sịrị ọnya pa gbara nwaanyị na ọ n'ihu ofu okwu mmụọ na-agodoro gị ọnọdụ. Tata ị ga-afụzi nwaanyị ọ na-alụrụ mmadụ agwụ. Ngwere na-ajụ nwaanyị na-alụrụ gị agwụ ka ọfụ o ji alụrụ gị agwụ. Nke bụ na tata some women na ha nweziri ikenga. Ngwere na-ajụ gịnị bụ ikenga nwaanyị ebee ka o si were pụta? Answer is no. Fe ndị ahụ bụ ero. In spiritual, nwoke na-enwe calling, nwaanyị enwe calling. Mana abịaziara calling anwa enwele ife dịrị nwoke nwe ife dịrị nwaanyị. Ife like ịkpụ arụ, nwaanyị anaghị anwa anwa, ọ ife dịrị nwoke. Ịkpọtụchi, nwaanyị anaghị anwa anwa, ọ ife dịrị nwoke. Nwaanyị godo mmụọ ihu ana anaghị akụ dị aka anwa akụ, ọ ife dịrị nwoke. Nwaanyị rụ mmadụ agwụ ọ naghị eme eme, ọ ife dịrị nwoke. Wee dịrị gaba ndị ọzọ n'ofu n'ofu wee tizeli ili ji. Nwaanyị ọbụla liri ji bụ nwaanyị lụrụ alụ, anaghị eme eme maka na akwa anaghị epu na ọmụ igu. O nwesịrị mmụọ mma kpọrọ gị ebe a ife nwaanyị nwere ike ime, mana abịa n'ili ji nwaanyị enweghị ike ịnọkọta si nọ na-eli ji. Nwaanyị ga-eso di elie ji. Yes, nwaanyị ga-eso nwa elie ji. Nwaanyị ga-eso nwoke lie ji. Nwaanyị ga-eso dibịa asa eze nwaanyị lie ji. Nwaanyị ga-eso ndị ishie lie ji, mana nwaanyị anaghị awa ji eli ji nke ya.
Yes, ọ dịghị adị. Ị makwa na abịa n'ihe gbasara ji na nwaanyị na mgbe bulugbo nwaanyị anaghị akọ dị ji n'efe dị ebe ahụ eje, mana tata nwaanyị na-akọ ji. Ifu nwaanyị na-akọ gbidim moso ji na ana. So na anyị chọọ ka anyị nweta ihe ọfụma, anyị ga-akpa na anakpa na ọfọ change so many things. Abịa n'ọdịnala Igbo, ihe ọbụla gbasalụ aja ana ọ nwoke, maka ọ nwoke na-ebu ọfọ aja ana, ọ bụrụ nwaanyị. So afụghọzi m ebe ụmụ nwaanyị si fisi onwe ha n'ihe gbasalụ Iwaji. O nwere ife ndị nwaanyị na-eme, nwee ife ndị nwoke na-eme. Ọnya bụ na Igbo culture are great. Mana today, ndị ofeke dibia agba na ụmụ nwaanyị ka ha gabazie abroad na-emezi ife ọbụla because gịnị na ha felu na ha ga-eme nwe, wee na-ebute nsogbu n'ala Igbo. Ọba ọbụla ekele ji ịbọba nwoke, ọba ekele ede bụ mkpuke nwaanyị ka ọ bụ. Ịma nnọkata fefe ọmama na kpụlụ ọba ji. Mgbe bulugbo, ọ bụrụ na ịfụ nwaanyị n'ọba ji o mee n'alụ, yes. Ị na-ajụkwa esi ife bụ n'ọsọ ji bụ nni dị n'ala Igbo a na-akpali ụdị ugwu anwa. Ji bụ mmụọ. Yes. Ji bụ mmụọ. Ọ ji ka eji malụ mmadụ, otu mmadụ si anụ ụwa, ọ ji ka eji malụ ịnụ ụwa. Maka iti ji na ana ji nwa ole ilu opu ome, otu ha ka mmadụ dị. Ụmụ nwoke dị ncharge aja ana, ọ ha na-eji ọfọ aja ana. So ife niile gbasara aja ana dị fa n'aka. Gbasara ịkpụ arụ, Iwaji ọhụrụ ọbụla, ijide ọfọ aja ana niile dị nwoke n'aka, ọ dịghị nwaanyị n'aka. So onye abụ na onweghị ebe ọbụla ị ga-afụ nwaanyị n'ala Igbo asị na nwaanyị na-awa ji, anaghị akọ ya akọ. Maka na ịwa ji bụ gịnị? Ọ ife dịrị aja ana, ọ imedo aja ana, ọ igodo aja ana. Aja ana wepụtara nni wee mịa nne. So ị nọla ebe a na-awọchi ezi ikuku, i were ofu ebe nwaanyị walụ ji ijelie nya, ivi ngụnwa so buru the cause. Maka na nwoke na-aga eli ji nwaanyị walụ, nwoke aha ezughọzi oke. Ife ọ dị ka ya bụ nwoke na-atọ ọjị nwaanyị walụ, nwaanyị ọ na-awalụ nwoke ọjị? Answer is no. Nwaanyị ga-awụ ọjị ka ha jee mitin ụmụ nwaanyị ibefa, mana nwaanyị ama nwanata ọjị ebe nwoke nọ. Ọgụ na obere nwa ha walụfa ọjị. Onye abụghị ni spirituality. Maka na ife ọbụla onye agha ma ka ọ ga-eji wee zụọ onwe. Sometimes ndị be anyị na-ahapụzi ọdịnala na-emezi gịnị ọdịnelu. Mana ife gị chọsị ya na ya ma ife ọ na-eme. Nwere ife ọma ọ na-eme. You may have money today from ohi dị n'ọdịnala inwetalụ, but last o mesịa akwa ife ahụ ị na-eme ga-abụ the problem ga-egbu ngụnwa. Ọdịnala na-egbu mmadụ ya ka ndị gboo na-asọli ya. Share the video. I love you all.